Igbo ndị ọma nwe mmadụ anyị ekelela unu na nke taa dịka anyị na-anabata unu n'oge akụkọ ụwa bụ nke sitere na Enyimba TV nke dị na Aba steeti Abia. Taa bụ Tọzdee abalị 8 n'ọnwa 8 afọ 2024. Na mbụ gerenụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Ka ọ dị, agwala gọọmenti steeti Abia ka o nyochagharịa mkpakọta aka ọnụ nke gọọmenti nakwa atụmatụ ụkpụrụ eji arụ ọrụ nke akpọrọ OGPSAP-1. Onye isi ala Tinubu arịọla arịrịọ ọhụrụ na-agba ụmụafọ Naịjirịa ume ka ha lepụ anya gabiga ihe mgbu nke dị ugbu a dịka ọ bụ maka nwantịntị oge. Ndị ọrụ nchekwa awagala n'isi ụlọ ọrụ otu jikọtara ndị ọrụ na-achọ akụrụngwa ndị na-ekwesịghị ekwesị nke ejiri mee njegharị iwe weta ọchịchị ọjọọ n'isi njedebe. Ndị ọma m, akụkọ ndị a na ndị ọzọ ka anyị ga-ewetara n'uju ya n'oge akụkọ ụwa bụ nke sitere na Enyimba TV nke dị n'ala Aba. Ọka akụkọ bụ m Ogechi Nwachukwu Ụzọma. N'ime mmadụ isii bụ ndị kọmishọna ahọpụtara ma zigara ndị ụlọ omeiwu steeti Abia maka ime nyocha, naanị abụọ ka a kwadoro n'oge ọgbakọ nke ụlọ nzukọ ahụ ụnyaahụ. Ụbọchị Goodluck Chinedu nakwa ọkammụta Ogbonnaya Uche ka a kwadoro nhọpụta ha. Nkwado nke ndị ọzọ ahọpụtara ka a kwụsịtụrụ rukwa mgbe ha ga-ezipụta asambodo ha n'aka onye odeakwụkwọ nke ụlọ omeiwu a. Nke a na-esochi nledo nke sitere n'aka onye ụlọ omeiwu nke na-anọchite anya Obingwa West bụ Uchenna Erondo Jr. bụ onye gbarụrụ ihu ihe mere ndị kọmishọna ahụ ndị ahọpụtara ji bịa ime nyocha n'ejighị asambodo ha. Ọnụ na-ekwuru ụlọ omeiwu steeti Abia bụ Honorable Emmanuel Emerụwa gbakwunyere na otu n'ime ndị kọmishọna ahọpụtara abịaghị nyocha nkwado a maka na ọ nọ ebe dị anya ma mee ka amata na a ga-akwado ndị ọzọ ma ọ bụrụ na ha zipụta asambodo ha n'aka ụlọ omeiwu a. Onye nta akụkọ Enyimba TV bụ Kingsley Chibuike kwapụtara n'ụlọ omeiwu a gara n'ihu yigharịa mgbe ọzọ ha ga-enwe ọgbakọ ha nke ga-abụ n'abalị 13 nke ọnwa Ọgọst afọ 2024. Ugbu a ka anyị gaa n'akụkọ ọzọ. Otu onye na-anọchite anya Bende North n'ụlọ omeiwu steeti Abia, Honorable Nnamdi Ibekwe, na-ezipụta nchegbu na-enweghị ihe ọbụla na-emela gbasara ihe ịma aka n'ihu nke ala ozize n'ụfọdụ mpaghara ebe ọ na-anọchite anya ya, n'agbanyeghị mbọ niile nke n'ọgbaala nakwa arịrịọ niile nke arịọla gọọmenti ka ọ gbatara ha ọsọ enyemaka nakwa ndị isi ọrụ ndị ọzọ. Honorable Ibekwe, onye zipụtara ka o si dị ya n'obi na mkparịta ụka nke ya na ndị nta akụkọ nwere n'ụlọ nzukọ omeiwu a, kpughere na ozize ala ememinala ọtụtụ ihe na mpaghara Bende North ma lekwa ihe niile nke a na-eme na mpaghara ahụ na-akụnyere ya ụkwụ. O kwuru na ka ọ dị na ya etinyechala aka n'ọrụ ndị nke nwere ike inye aka dịka ịwa ọwa nke okporo ụzọ ebe mmiri ga-esi na-asọpụ nakwa ọwa mmiri iji hụ na ebelatatụrụ ya bụ ọnọdụ, mana o zipụtara mwute ya n'oke mmiri ozizo nakwa ide mmiri nke na-ahịa ugbu a emeela ka ọnọdụ a kakwuo njọ na mpaghara ahụ. Gọọmenti steeti Abia ka na-agbala ume ka o nyochagharịa atụmatụ nke gọọmenti mgbakọta aka ọnụ n'ọrụ bụ nke akpọrọ OGP nakwa ụkpụrụ atụmatụ nke eji arụ ọrụ bụ nke akpọrọ SAP-1 nke gọọmenti nke pụrụ apụ na-emelighị. OGP SAP-1 nke steeti Abia ka ehiwere n'afọ 2018 mana ọchịchị nke pụrụ apụ leghara ya anya dịka otu onye na-achọ ọdịmma obodo sekretariat nke OGP na Abuja Maazị Uchenna Arisukwu siri kwuo n'okwu ya n'otu ọgbakọ nkụzi ihe nke mere n'Ụmụahịa nke African Center for Leadership Strategy and Development haziri. Arisukwu gbara ọchịchị nke ugbu a ume ka ha leba anya na nke a ma mezigharịa SAP nke mbụ ma tinyekwa SAP nke abụọ n'ọrụ. Arisukwu, onye o wutere na ọchịchị nke pụrụ apụ kụrụ afọ n'ala n'ebe o mekọtara itinye OGP SAP-1 n'iwu, ebe o kwuru na atụmatụ OGP bụ maka iwulitekwu mmepe nakwa
nakwa ntụkwasị obi n'etiti gọọmenti na ndị ọ na-achị. Onye isi ala Tinubu ka na-agakwa n'ihu na-arịọkwa ụmụafọ Naịjirịa arịrịọ ka ha nwere ọchịchị ya ndidi ma kwe nkwa na ala anyị Naịjirịa na-esite n'ọnọdụ ọchịchịrị na-abanye n'ihe. N'ozi vidio nke sitere n'obi ọchịchị, onye isi ala kwetara na o nwere ọnọdụ ihe isi ike nke na-aga n'iru ugbu a n'ihi mwepụ ego mkponye aka nke mmanụ patrol nakwa ego naira anyị nke na-ama ụkwụ jijiji. Ọ kọwapụtara na ihe Naịjirịa na-agabiga ugbu a bụ ihe nwere ike igbochi n'etiti mwepụ ego nke mkponye aka mmanụ patrol nakwa atụmatụ ọma o nwere n'ebe ụmụafọ Naịjirịa nọ. N'ịga n'iru, onye Chief of Defence Staff General Christopher Musa akwala akwarịrị gbasara ka ndị ọrụ agha sizi na-ewegharị oche ọchịchị n'ụfọdụ mba nke ndị nọ na West Africa, na-akọwa na nke ahụ akpala aka ọjọọ ma yie egwu n'ọchịchị onye kwuo uche ya na mpaghara ndị a. O kwuru okwu n'oge ọgbakọ nke nkịtị nke agba 42 nke ndị otu kọmitii ndị isi ọrụ nchekwa nke otu ECOWAS na Abuja. General Musa kwuru na iyi egwu nke ndị ọrụ agha ịmaburu oche ọchịchị kwesịrị ịbịa n'isi njedebe, na-akọwa na nke a anaghị ezipụta ọrụ dịrị ndị agha. Otu ọ dị, onye minista nke defense bụ Mohammed Abubakar na onye otu ya nke na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ bụ Yusuf Tuga mara ndị isi ọrụ nchekwa niile a aka n'ihu ka ahụ na a ga-ememina mpụ na omekome n'ụzọ tọrọ atọ ma gbochie ị na-ebugharị ngwa ọgụ na mpaghara West Africa. Ụlọ ọrụ na-ahụ maka ndị ji otu afọ na-efe ala nna ha na Naịjirịa mapụtala ọkwa na ndị nke batch B ndị na-eji otu afọ efe ala nna ha ga-amalite ọzụzụ. Mmapụta ọkwa bụ nke nọ na nzipụta ozi nke mere n'abalị 7 nke ọnwa Ọgọst afọ 2024 nke isiokwu ya bụ ọzụzụ nke batch B afọ 2024. Nzipụta ozi a bụ nke kọwaranụ na nke a ga-adị na mpaghara steeti 36 nke ala anyị Naịjirịa, nke gụnyekwara isi obodo ala anyị Naịjirịa. Ọzụzụ a bụ nke ga-ebido na Wednesday abalị 28 nke ọnwa Ọgọst afọ 2024, ebe ndebanye aha ga-amalite site n'abalị 28 nke ọnwa Ọgọst wee ruo abalị 30 nke ọnwa Ọgọst. Ndebanye aha ahụ bụ nke a ga-akwụsị n'etiti abalị Fraịde bụkwanụ abalị 30 nke ọnwa Ọgọst afọ 2024. Idu n'ihe ọrụ bụ emume ncheta gbapụtara ihe nke ndị ga-efe ala nna ha n'afọ a ka etinyere n'abalị 30 ọnwa Ọgọst afọ 2024. Ọzụzụ a bụ nke ga-aga n'iru nakwa ọtụtụ ihe ndị ọzọ maka ịkwado ndị ga-eji otu afọ were fe ala nna ha ma bụrụ nke a ga-enwezi mmemme mmechi na Tuesday abalị 17 nke ọnwa Septemba afọ 2024. N'ịga n'iru n'akụkọ, gọvanọ steeti Bauchi bụ Bala Mohammed akatọla onye isi ala Bola Tinubu maka okwu ahụ ọ gwara ọha n'eze n'ihi njegharị nke weta ọchịchị ọjọọ n'isi njedebe n'oge mgbape nke mbido ịchụ nta vootu nke otu pati PDP maka ntụliaka elu nke ọchịchị kansụl na steeti Bauchi. Mohammed kwuru na ọchịchị etiti kwesịrị ịkwụsị ị na-akọ akụkọ mgbe niile nyere ụmụafọ Naịjirịa. O zipụtara nchegbu ya gbasara ka agụrụ ji dị n'obodo ma na-akọwa na atụmatụ nke ọchịchị etiti nwere enweghị nke na-arụ ọrụ ma otu. N'ịga n'iru, ndị ọrụ nchekwa bụ ndị zọbatara n'ike na ebube ma gbakpuo isi ụlọ ọrụ otu jikọtara ndị ọrụ bụ otu NLC na Abuja na Tọzdee ka otu a siri kwuo ya. Dịka otu a siri kwuo, ndị ọrụ nchekwa wakputere n'isi ụlọ ọrụ ha mgbe o ji ọkara gafee elekere 8 nke ụnyaahụ. Onye isi mgbasa ozi na mmekọrịta ọha na eze nke otu a bụ Benson Ukpa bụ onye kwuru na awakporo ebe ahụ ma mebisie ebe a na-edobe akwụkwọ dị n'okpukpu nke abụọ nke isi ụlọ ọrụ a ma bụrụ ọtụtụ akwụkwọ nakwa ọtụtụ ihe ndekọ. Ndị ọrụ nchekwa ka ha siri kwuo si na ha na-achọ akwụkwọ ndekọ nke weta ọchịchị ọjọọ n'isi debe nke kpaliri ndị mmadụ ibili megide gọọmenti. Mwakpo a bụ nke merenụ
ka abalị 6 gasịrị nke njegharị weta ọchịchị ọjọọ n'Isidebe. Nke a ka otu NLC na-akatọla otu a kwupụtakwara na ha chọrọ ka ewepụ ndị ọrụ nchekwa site n'isi ụlọ ọrụ ha. Ụlọ omeiwu Senate na-ezipụta nchegbu gbasara ego ruru $1.5 akwadoro n'afọ 2021 maka ịhazigharị ma lekọta ebe nsipụta mmanụ nke dị na Port Harcourt na-enweghị ihe ọbụla pụtara ihe ahụrụ n'ebe ahụ, nke na-egosi ebe ego ahụ banyekwara nụ. Onye isi nke otu kọmitii Wike nke ụlọ nzukọ Senate na-enyocha ịgba mgba okpuru akụnụba n'ime ụlọ ọrụ na-ahụ maka mmanụ patrol bụ ụlọ ọrụ NNPCL Okpeyemi Bamidele n'oge mkparịta ụka ya na ndị aka ji oke nwere n'isi obodo Abuja kọwara na ozighị ezi isi otu ahụ esi akpasi agwa nyere ngwongwo nke gọọmenti nwe ebe azụmahịa nke onwe na aka ama abụba ma na-etokwa eto. N'akụkụ nke ya, onye isi oche nke ụlọ ọrụ na-ahụ maka mmanụ patrol bụ ụlọ ọrụ NNPCL Melekiyari gọrọ na-enweghị ihe ọbụla dịka agwa ịkụsasị ngalaba ụlọ ọrụ nsipụta mmanụ. Onye minista nke steeti na-ahụ maka mmanụ patrol bụ Heneken Lukpobiri kwukwara na ngalaba ụlọ ọrụ mmanụ a bụ nke ozi ụgha na-ebuterela nnukwu nsogbu. Ụlọ nzukọ nnọchiteanya na-enye ihe kpatara na-enwebeghị ọkara ụgwọ ọnwa nke ndị otu ụlọ nzukọ ahụ dịka ekwere na nkwa. Onye nkwuchite ọnụ nke ụlọ nzukọ ahụ bụ Rotimi Akin n'ozi nke o zipụrụ na-ekwe nkwa ma na-atụ ụta na mkpebi ahụ bụ nke na-etinyebeghị n'ọrụ site na usoro idu ndu nke ụlọ nzukọ ahụ maka nke ọnwa Julaị. Ọ gbakwunyere na mkpebi nke ụlọ nzukọ ahụ bụ nke a ga-edozi ihe niile banyere ya n'ọha ebe ọzọ ha kwadoro ma nabata ya, mana ndị ndu nke ụlọ omeiwu a bụ ndị e nyere ntụziaka gbasara nke a n'abalị 23 nke ọnwa Julaị. Honorable Akin gakwara n'iru kwuo n'ụlọ nzukọ nke taa ga-akwụsịrịrị ike na mbubelata pasentị 50 nke ụgwọ ọnwa ndị omeiwu dịka ha siri kwe na nkwa. Njegharị megide agụrụ emere atụmatụ ya ga-enwe bụkwanụ nke a ga-enwe mkpụrụ ụbọchị 10 bụ nke akpaghasịrị ụnyaahụ bụ ụbọchị nke 7 na steeti Rivers, dịka a na-ebe ebubo na ụfọdụ ndị ndọrọndọrọ ọchịchị ji ego na-enye nkwado na mgbalị bụ ka ebelata ihe ghọrọla otito ọgbaghara na-achọ ịgbawa ugbu a. N'isi ụtụtụ n'ebe nkwụsị ụgbọala nke Education Bus Stop My One nke dị na Port Harcourt, ụfọdụ ka a hụrụ ka ha nọ na-ekere ndị njegharị ego ma na-agwa ha ka ha ghara nnọọ ịtụ egwu n'ihe ọbụla. Otu onye hụrụ mgbe nke a mere kpughere na nzọchi nke ndị ọrụ uwe ojii zọchiri mere ka ọsọ pụọ ndị a na-eme njegharị n'ụkwụ n'ogbe Nnewi nakwa Udi nke dị na mpaghara Diobi dị na Port Harcourt. Ụfọdụ ndị ekperima nakwa na ncherịta ihu nke ụlọ sekretariat ọchịchị etiti dị na Port Harcourt nọrọ na-eyi ndị ntaakụkọ egwu ma na-achụsasị ha. Onye hụrụ mgbe nke ahụ mere kwuru na ndị a nọ na-eme njegharị ka a hụrụ ebe a nọ na-eti mmadụ abụọ ihe ebe ndị ọrụ uwe ojii nọ na-ele anya na-emegharịghị ahụ ọbụla. Otu ọ dị, ụmụ nwoke 3 ugbu a ka ọ dị n'ezi ike n'ọgba ndị uwe ojii na steeti Rivers maka ebubo eboro ha na ha zuru igwe ndọrọndọrọ ego POS na ihe nhicha enyo ụgbọala n'ụdị na ha na-eme njegharị kwụsị ọchịchị ọjọọ n'isi njedebe. Onye kọmishọna ndị uwe ojii na steeti ahụ bụ Olatunje Disu kwupụtara nke a mgbe ndị nta akụkọ na-agba ya ajụjụ ọnụ na Port Harcourt. Disu, onye kwuru na ya ji aka ya ledo njegharị iwu ahụ n'ụfọdụ akụkụ nke steeti ahụ ma gosipụta mwute na ndị na-abaghị uru ọbụla n'obodo bịara wegharịzie njegharị ahụ emere. Ọ gara n'ihu mee ka amata na ndị haziri njegharị ahụ nke ụzọ udo enwekwaghị ikikere ịchịkwa njegharị a, na ndị na-eme njegharị a na-ekwu na ndị uwe ojii agaghị agbachirizi nkịtị ma kwe ka ndị omekome bụrụ ndị a ga na-ele anya ka ha bute ọgbaghara n'obodo. Ndị ọkpa egbe atọrọla
onye coordinator nke otu NYSC na steeti Akwa Ibom bụ Christopher Okon nakwa onye ọkwọ ụgbọala ya bụ Daniel Effiong Asimbong, onye director na-ahụ maka mgbasa ozi na mmekọrịta ọhaneze nke otu NYSC bụ Eddie Megwa na nkwupụta ya kwuru na ndị ọrụ NYSC abụọ ka a tọrọ n'ụzọ nke jikọtara Ọnịcha nakwa Owerri. Nkwupụta gbara ụmụafọ Naịjirịa ume ka onye ọbụla nwere ozi gbasara ebe ha nọ kpọtụrụ ụlọọrụ sekretariat steeti 37 nakwa isi ụlọọrụ nke nhazi dị n'Abuja maọbụ kpọtụrụ ụlọọrụ ndị uwe ojii nọ nso maọbụkwa ndị ọrụ nchekwa ndị ọzọ maka nzaghachi nke na-agaghị egbu oge. Ka ọ dị ugbu a, anyị ga-azọpụta ụkwụ ma ọ bụrụ na anyị laghachite akụkọ sitere mba ofesi na ndị ọzọ ga-abịara unu n'osisi n'ike ndị ọma m ji eme ọnụ. Ndị ọma m ji eme ọnụ nnọọ ugbu a ka anyị gaa n'akụkọ sitere na mba ofesi. Ọtụtụ puku ndị na-eme ngagharị iwe na-emegide ikpo oke agbụrụ amụbaala n'obodo ukwu nke dị iche iche na mba England ka otu izu ụka ọgbaghara megide ndị na-abata na mba ahụ kwụsịtụrụ. Na mgbakọta na mpaghara dị iche iche atụrụ anya ebe a na-eme ngagharị megide mbata nakwa ọpụpụ nke gụnyere mpaghara ugwu London, Bristol nakwa Newcastle ka udo chịrị eze, ebe ndị na-eme ngagharị nke megide ikpo oke agbụrụ nọ na-ekwu ukwe na-akọwa na ha na-anabata ndị gbara ọsọ ndụ na mba ha. Ndị ọrụ uwe ojii ekeela nkwụcha maka ọgbaghara ọbụla nke nwere ike ịkpalite isi, ebe na-ezigachala ihe ruru ọnụọgụgụ ndị uwe ojii 1,000 na mpaghara dị iche iche. Ọgbaghara bụ nke sitere na ozi adịgboroja nke ezipụtara n'ịntanetị na onye a na-enyo enyo na ọ bụ ya gburu ụmụntakịrị nwaanyị 3 na Southport n'abalị 29 n'ọnwa Julaị, bụkwanụ onye okpukperechi alakụba na-achọ ebe ọ ga-echebe isi ya ma gbabata na mba ahụ maka inyere ya aka chebe isi ya. Ugbu a ka anyị gaa n'azụmahịa. Minista na-ahụ maka ikikere ọkụ bụ Adebayo Adelabu na-ekwu na ngalaba ụlọọrụ nke na-enye ọkụ nwetara megawat 5,105 n'abalị 27 nke ọnwa Julaị afọ 2024, na-akọwa ya dịka afọ 3 dị elu. Adelabu kwupụtara nke a n'oge nzukọ nke otu ndị ọrụ ministri nke ngalaba ụlọọrụ ahụ na-enye ọkụ bụ nke mere na Abuja. O kwughachikwara na ebumnuche ya bụ iji nweta ogbugbo dị ịrịba ama ma nyefee nke megawat 6,000 site n'ọnwa Disemba afọ 2024. Ugbu a ka anyị gaa n'akụkọ egwuregwu. Ụmụ nwanyị Naịjirịa n'egwuregwu basketbọọlụ bụ The Tigrets hụrụ ịbịa n'isi njedebe mgbalị ha niile n'egwuregwu Olympics nke afọ 2024 na mba Paris na-agba nke na-esota nke ikpeazụ, dịka ndị mba US meriri ha n'akara 88 megide akara 74 na nkeji nke abụọ. Ndị The Tigrets gbalịrị ịnọgide na-aga n'ihu, mana ndị nke Amerịka shikwara n'ọnwụ ma chụpụ ha na oge egwuregwu ahụ were merisie ha. Mgbalị niile nke ndị otu onye nkụzi nke egwuregwu basketbọọlụ bụ Rena Nwakamma mechara bụrụ nke bịara n'isi njedebe, dịka ndị otu nke ọzọ nke mba Amerịka bịara chie ha ọnụ n'ala. Ndị ọma m, site n'akụkọ egwuregwu ahụ ka anyị ga-achịkọta ya n'oge akụkọ ụwa nke taa, mana tupu ma na-esepụ ọnụ n'okwu, gerekwanụ isiokwu nke ghọrọ anyị akụkọ. Anyị mere ka ịmata na agwala gọọmenti steeti Abịa ka o nyochagharịa mgbakọta aka ọnụ nke gọọmenti nakwa atụmatụ ụkpụrụ eji arụ ọrụ nke akpọrọ OGPSAP1. Onye isi ala Tinubu arịọla arịrịọ ọhụrụ na-agba ụmụafọ Naịjirịa ume ka ha lepụ anya gabiga ihe mgbu nke dị ugbu a dịka o nwere atụmatụ dị mma n'ebe ha nọ. Ndị ọrụ nchekwa awagharịala isi ụlọọrụ otu jikọtara ndị ọrụ na-achọ akụrụngwa ndị na-ekwesịghị ekwesị ejiri mee njegharị iwe weta ọchịchị ọjọọ
n'isi njedebe ndị ọma m otochala ma gbachaa n'ebe mekọtara akụkọ ụwa nke taa dịka m na-ekele unu n'ebe ọ dị ukwuu maka ịṅa anyị ntị n'olu na-asị ndewonu. Onye wetara unu akọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma dịka m na-asị onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Nwa mmụọ emegbula nwa mmadụ ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Ndewonu.